nụsịrị nwunye n'ife ọbụla ọ narị anyị nye ife ọbụla ọ narị anyị nye maka na ya chọkọdo happy maka na ya si anọ ọmụsị ụmụaka bifo wee bịa ka alụ bọọlụ ọ bụghị ghọtago na ya na-akwụkwọ ụgwọ n'ọnwa o mana ya chọrọ ka o filie that space ịghọta na that na enwere ife a na-alụ ọsị m nwaanyị a naanị ego ya na-enye ọnọkọtazịa filie that na ọdụ ka ya na-eweta ego anyhow ọ bịazọsị ya na nwanne ya nwoke nke nọ yunivesiti si weta ego ụgwọ akwụkwọ nye na nwanne ya nwoke nke a ga-eme nke a si weta ego nye obidozie naanị ego everything ife ọbụla ọ naanị ego isiwa mami ọ naanị ego afọ ọlụ mami ọ naanị ego ịmago naanị ego ụlọfa na-eri mmiri ọ ga-anị ego moto papia mebi ọ ga-anị ego ya nwe nọkọtasị mba o maka ya nọgidere ofu mbọsị wee gbakọ ife ya na-enye nwunye ya n'ọnwa dị too much ya wee kpọọ nwunye wesị ya na ya gbakwanụ ndị bụ unu ka ya na-anụ na ọ gị nwa ka ya na-anụ na oke ọbụla ya na-enye gị n'ụgwọ ọnwa ya na-akwụ gị na onwe ife gbachatara na ya nye ndị bụ unu na etu isi anụ ego enye ndị bụ unu dị too much na ya ma nyezi gị dịtịn bido iselu ha okwu nwunye ebido ya dobe ego ọwalụ ya kwụsị idobe ego n'ụlọ ihe a na-aga o na ọmụtasịgokwele ya nwa o ọsị m nne ya afụ na nwunye ya adọrọzi happy na ya na-enyekwa ya ego nke o na-akwụ ụgwọ n'ọnwa na ọ na ya na-enyezi nke ọ ga-enye ụmụnne na papia na ọnya bụ ihe na-ese no na ya gbara ma ọnya na ndị befe kpalụ na ya mụrọ nwunye wee jebe na be dibịa wee lụọ wesị dibịa ya gwọọlụ ya ọgwụ ọ ga-abịa ife ya n'ala ya ka onye ọsị m nne na o nwerekwa ka ya si wee malụ dibịa wee gwa ego na ọ ga-eweta which bụ nnekwu ego 250,000 ife dibịa narị ya o wee were wee jene dibịa wee gụọlụ ya ife ọ ga-egote wesị anyị achịta akwụ ya chịta boxers ya weta pikcha ya ọkwa ịghọtago ọsị m na dibịa afọ na enyi ya nwoke na-akwụ o wee luo one day dibịa afọ wee na-akọla enyi ya nwoke si na ụmụ nwaanyị na ụmụ nwaanyị ụfọdụ n'ike gwụrụ na onwe ụgbọzidu umeanụ bịa na nke wee bịa na-ayụ ya nya gụọrọ ya ọgwụ ka ajide di ọ sị na di eji ego ịghọtago na dịma na-enyebi ego na ọ gatazi ọ dị enyezie ya wee gwa ego na ọ ga-enye andị na ọ bịa na ga-akwụkwọ ya more charges na ụmụ nwaanyị na-ezuzu na ihe a na-ejidete nwoke sa nya nwụọ nwoke na anị ọsị m na kafa na-akara ife anwa nya na adịmana na-akara editin o wee bido wee maba atụ etu dị woman dị maka taatụ enyi nwoke wee sị na agbakwana nwaanyị anụ a na-ekwu maka ihe a maka na ya bụ di ya na ya wee detụrụ isi ghọta na wee wepụta pikchọ ha si na pati nwa ya wee zukie ọsị ya yes no this woman ọsị m nne dibịa wee kọsịalị ya wee na enyi nwoke wee kpọọ ya wee sị ya bịa n'onwe ife ọ chọrọ kafa kalịa na hotel enyi nwoke wee kọbalị ya sị ya na nwunye eji eje na nke dibịa ọ ga-abịa ife o wetara ka onye na ya kwerekwa na ya kwere ọgwụ ya gwasị anya sị na ife aji agwa gị bụ na nwaanyị gwabara ọgwụ nwoke ebido daba ịghọta na o gbughi egbu nke ahụ agbasakwa gị ọsị m nna ọkwana ya gwesị enyi nwoke biko ya nyere ya aka ka ya pụrụ uvu na enwere ike ịnọgide jekwube nwunye sị na ọ gwọrọ ọgwụ sị enyi nwoke wee jekwukwelu dibịa anwa wee lụọ wee chụbịa ya sị adatu umeanụ ọ na-ekwu maka ya kedu mgbe ọzọ si anya bịa ọgwụ ya time sị bụ ọkwana wee lụọ datden ya wee gwasị enyi nwoke wee sị oke ka ekwena ihe a ga-eme ya wee gwa ya na ya ga-ebute moto enyi nwoke nke ọzọ kafa na abọ solu plus enyi nwoke afọ wee jebe that day dị umeanụ ga-eje time wee lụọ dị umeanụ kpọọ tegzi ga-ebi eje na ogotesigo ọdụ stens asị anya gote ma ngwongwo dị wee bulu na-ejefe a na-esi ya n'azụ na ọmarọ olu kwụsị baa den enyi nwoke nke nwe moto wee bakwuo di ya wee lụọ di manụ sị anya chelu ka ya mesie o wee sị anya biko ya chọọ ka ọ gwọọlụ ya ọgwụ ka afọ ya na-aga aga ọ sị anya chelu ka ya fụsịa dịsa umeanụ afọ ịghọtago o wee mebelu dịsa umeanụ ọgwụ mesielie wee bi inyenye na kalabas wee sị anya bulu na bao nwunye wee pụta wee bulu dị ọgwụ wee na ha na ndị enyi ya gbalụ sị ọ bụrụ na ya nalụ onye chọba dị ọgwụ ọ chọta ya burie gbanye ọkụ ya wee nalụ wee chọta dị ọgwụ wee fụ dị ọgwụ wee bulie na ya ka gbara ya ọkụ wee dọba so nwunye wee bata wee chọọ dị ọgwụ ọfụrọ ọsị m nwunye ebidokwa mebe ka onye ala nwunye ebidokwa mebe ka onye ala ejibekwe nwunye eji ejibekwe nwunye eji aka na ya bụ orie fecha enye mmiri nsọ fenye ma olive oil o nwere fenye emere dị ọgwụ wee bịa ka burie edobe na ebe uche gbalụba igbu ya ọkụ leta mana ọ ka ya magodolo ife nwunye ga-eme ndị be ha wee bịa ewee kwube ya wee sị ndị be ha dogodolo ya na-aba first ha kpọrọ ya na aba na ya chọrọ ịma ndị be ha wee duru ya wee nalụ na ọkwa ala na ka ya na-akọla anyị ihe a na nwunye nọ n'ịga ọsị m nne
Osi m nne na agwala ndị befe na achọzi. Na achọzi na ga-eje gbasa dịsa ụmụaka. Ha wee bịa wee na-agụ ya. Sị anya je ebulu ọgwụ afọ ka a jebe na nke dibịa. Ife ọbụla dibịa gwara ya ka a mee ka nwafa wee kwụsị ịgha ala. Osi m nne na achọrọ ime n'ọnya nwa mere ya ji wee wepụta ya ebe a. Na ya chọrọ ime hapụchakwa na o si etu uwe do na dịsa ụmụaka na-egbusikwa enye. Ọ bụrụ na eji nwoke afọrọ na ya anwụsịkwa ọ bụgodu na ya nwụrọ na dịsa ụmụaka ga-eme ya aka akụta ife maka gịnị ya na-enyere ndị befe aka. Ọ sị na ife achọ igwe ụmụ nwoke ịmalụ limit ị ga-enye ndị ọgọ gị ma ịnụsịa nwunye gị nyefee ya on time maka na ife kpatara ihe niile ebu na ya nyeketezi nye yerozi na ụmụrọkwa ife ọzọ ndị a ji wee chi igbue ndị na-believe na ndị befe maalụ na ndị maka na ọsọ biko kafa na-ayọ na ndị befe maalụ ịghọta kịta. Ọ sị m na ada ejebe dibịa ọbụla eje ayọ ka a tọrapụ nwunye ya gbaba ala ya gọba ala maka na ife ọ chọrọ ime ọ bụrụ na ọgwụ afọ wọkụlụ who knows ma ya ga na-agha ala tata. This man sị m jụọ ọ bụlụ gị ị ga-ebulu ọgwụ afọ jee ebe dibịa jekwụbịa ụgwọ ka o mebie ife ome ka ọ na-ịma mmie na ya nwa na ya chọrọ imie na ya chọọ dị try ya nyata afụfụ dọlụ nje ya ndị befa bịa na-ayụ ya na ọ bụ ma ọnụnụ na ya nụsigo. Ụfọdụ ụmụ nwaanyị a ọkwanụ anya ukwu bụ oshi anya ukwu bụ oshi ife ịchọ nọ ka iwere nwoke tinye na bọtụl isi asị ụzọ osi isi asị ụzọ osi hai kọbụzalụ nnọọ nnukwu na-esoghị n'ike ihe ikwutere ka o mee ụjọkakwanụnụ ụjọkanụ. Ọ na-enyekwa gị nke zuolu gị nọọ ka ị wee na-azụ odogwube nna gị o nwere ife ọzọ nnekwu ada nke nwa ka iji wee chọọ ka ile nda this man useless maka na ọ bụrụ na ife awọkụ isaida na o nwere osi ego ọ na-egbuli egbu ọ na-ịgbalị ala dọrọ mma omume onwe ife ị ga-eme ka ala anụnwa nwaanyị agba ka ọ ghara ịgbazi. Ọ bụcha ife nna ayọ ife nje ayọli ya bụ na ọkwa na onye anya doro ma ala afụfụ nje ya onye anya edoro amara afụfụ nje ya iche na ọ na-ata afụfụ nje ya mana ọ mara ife ọ na-eme mana ọ bụrụ na anya do onye o wefu ọnọdụ o dobere onwe ọnọdụ ndị befa pushurie into o wee nwee ike wee mụta ife na ya. Biko eji m chukwu ayọ biko ụmụ nwutokwe na asị na mamafa na-agba ala ụmụ nwutokwe na a ga-akọfe ọnụ regardless na ị chọrọ ka ndị mmadụ mara onye bụ I understand. Enwere ike ife a na-ayọ kịta maka like ya mana ana m ayọ gị biko gbaghalụ welu maka ụmụ gị gbaghalụ ka ọ dị n'ụbọchị ọzọ.